God I beg you, lead me to my destiny helper no. Person wey go better my life oh. Destiny helper locate me. Kando mo banwe ofu destiny helper ezugo n'enu ụwa no. Mbosi chukwu kele mmadụ no, ka kele onye enyemaka ihe no. Maka mmadụ bụ chi bụ ihe, mmadụ ka mmadụ ji aga n'enu ụwa no. My destiny helper bịaba, ebe ka ị nọzi donu, biko were ọsọ bịaba. No dey delay again udonu, no dey delay, no get the rosy oh. Time no dey oh, biko bịazie n'elu maka oh. Batazie na ndụ m ka ndụ m gbanwee nu. Ife njisi na mmadụ bụ chi bụ ihe nu, iji we mmadụ nu. Bishop n'Ozobolo batalụ na ndụ anyị aka n'Ozobolo, ndụ ya wee gbanwee anyị aka wee sala ọkụnụ. Kesili Limpopo na Imoni n'obi Kubananụ na fa batalụ na ndụ anyị dọnụ wee gbanwezienụ. Kedu maka Toscana nụ mgbe ọ batalụ na ndụ Flavor donu, Flavor na Bania tata nyebi jelofa Africa donu. Ikwetego na mmadụ bụ chibie ma destiny helper beki nọdonu. Biko gbala ọsọ bịabanụ, no dey delay again donu, no dey delay, no ga dị rọzi